Gomeenti etiti ala anyị a ekwupụtago na ya bụ ntụziaka nke ise wee nye ndị isi ọchịchị ala anyị a bụ nke ọ ga-abụ ọ bụrụ na etinyenwuo ya n'ọrụ na ọ ga-enye aka kepụta ohere ọrụ dịgasị iche iche ga-akarị nde 40 n'ọnụọgụ wee nye ndị ala anyị a n'ime afọ abụọ site hụzie na nke a wee mee ka ya bụ ihe nhịarụ nke sochi mwepụ ewepụrụ ya bụ ego eji akwado mmanụ agbịdị n'ala anyị a belata nke ukwuu. Ọ bụ minista okwu gbasara nka na ụzụ dị n'aka n'ala anyị a bụ Chief Uche Nnaji bụ onye kwupụtara nke a oge ya na ndị nta akụkọ na-etinye ọnụ n'okwu gbasara ihe dịgasị iche iche nakwazi amụma eji n'aka iji wee hụ na ya bụ usoro bụ nke ga-amịta mkpụrụ ọma. Ka ekwi ajide kọchapụrụ gị akụkọ a. Dịka minista ahụ siri kwuo, Presidential Executive Order No. 5 bụ amụma agwa dị ọhụụ na-eweta mgbanwe nke guzobere iduke nkepụta, bulie sayensị na teknụzụ ma kpalie akụ obodo n'ụzọ dị iche iche nke ga-ebute ịga n'ihu ihe nnweta si n'ụlọ na mba ụwa ma medeta ihe mgbu nyere naira, kwado ikepụta ọtụtụ ọrụ. Ọ sịrị na usoro a so na mmezi Renewed Hope nke ọchịchị Onyeisi ala Bola Ahmed Tinubu, ebe ọ na-achọ ileba anya ma bulie ogogo ndị ji aka ọrụ sayensị na teknụzụ na Naịjirịa elu ka ha wee nwee ike ịsọ mpi na mba ụwa. Chief Nnaji kwupụtara iche uche ya na agbanyeghị na Naịjirịa nwere akụ na ụba na mmadụ ma nwekwa ọtụtụ ihe onwunwe mbumpụta ụwa, enweghị ọrụ ndị ntorobịa ka bụ nnekwu ihe ịma aka n'ihu nyere ala Naịjirịa, ebe ọ na-enyefe ọrụ nke ụlọ site n'ibubata ọtụtụ ihe nwere ike ịrụ n'obodo. Ihe ịma aka n'ihu ndị a, ka minista ahụ sịrị, na Presidential Executive Order No. 5 nwere ike imemina site n'inyere ihe arụpụtara na Naịjirịa aka ma rụgharịa ihe ọbụla a rụrụ na Naịjirịa maka nnwere onwe na mmepe. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.